Ọ bụ oge igosipụta ịhụnanya nakwa ikele Chineke n'ụzọ pụrụ iche dịka ụmụ nwanyị ndị nne nke ụlọ ụka Anglican Church nke Pentecost Awka chịkọbara n'oke mmemme ha ji wee na-akwadobe maka mmemme ụka nne. Ya bụ mmemme were ha otu izu ụka bụ ebe ha nọkwazi wee gazuo n'ebe dịgasị iche iche wee leta ndị onwe ka ọha nakwa ndị ụwa na-atụ n'ọnụ. Ka Blessing Dennis kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ mmemme nke were ọnọdụ n'Awka bụ nke onye vika nke Church of Pentecost Awka Venerable Ekenedilichukwu Nwafọ nakwa onye managing director nke Anambra Broadcasting Service Sachido Obidiegwu, ndị echichi n'ụka, ndị ntorobịa nakwa ụmụaka bịara. Ya bụ mmemme bụ nke eji ịhụ n'ahịrị wee bido, bụkwa nke ezinụlọ dị iche iche na ụlọ ụka ahụ bụ Grace Family, Favor, Marvelous nakwa Blessing Family inye nzere nyegara ndị eji okwu agba izu n'ebe ahụ na ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya. Ka ọ na-ekwu okwu dịka ọ na-anata ya bụ nzere, onye isi oche nke ya bụ mmemme nakwa onye managing director nke Anambra Broadcasting Service Sachido gosipụtara obi aṅụrị ya n'ikene Chineke maka onye mere ka enwee ike cheta ya n'ụdị ahụ, wee kwe nkwa na ọ ga na-aga n'iru n'efe Chineke. Onye vika nke ya bụ ụlọ ụka, onye nke bụkwa Archdeacon nke Awka Central Archdeaconry, Venerable Nwafọ, onye nwetakwara nzere, kenere Chineke maka ebere ya n'isi ya, kwuo na ọ bụ ịkpọ oku maka ịrụwanye ọrụ nke ọma. O kwukwara na ụbọchị ahụ bụ nke ewepụtara maka ụmụ nwaanyị n'ụwa niile gba gburugburu maka ikesa ịhụnanya nakwa inebagasị anya n'ihe dị iche iche n'ezinụlọ iji weta udo. Maka onye isi oche nke 2023 Modern Sunday Committee n'ụlọ ụka ahụ, Oriakụ Chizoba Chinwike, ụbọchị ahụ bụ nke ewepụtara maka ime ụmụ nwaanyị obi ụtọ, ichetakwa ọrụ ndị ha na-arụ n'ụlọ ụka, n'ezinụlọ nakwa n'obodo dị iche iche, ma kelee Sachido maka nkwado ya na mbulite elu nke ya bụ ụlọ ụka.